Kedego. Oga, if you live up, Obo go manya. When we go one give us woman. Kind of Zafia, Zuzavia, after Bogota, let's do the 200,000. When they would in a bank, where as well by the Nazua Zuzuka, about 50 something thousand. Tinime draw. Can I mention Zavia, Neziana, or was it gone for? Bobo Jumaya Madone Kunu de Ba. Someone Munabusi, Ndozo in Abata, when the customers in Abata, Manaba and Ano, one if a bush in a ha baby gonade. Or a shop. Come, yes, sir. Ebe draw ane tie godi di na n'isisi. Yes, sir. Ndị na-ego ngwa afe na-akwụsị na mpempe. Yes, sir. Iwe na-agwa m maka na ife ncheki tere ife ncheki kpọkọtara si na agba ede ngwa afe ife ọpụta bụ 55,600 naira. Yes, sir. Ị na-agwa m na o ruzuru nku wee febu ka nnụnụ. Ife njikwa ekwu ebu na eri ma ngwugwu ma ekewere ọkwa ka mma na ego m bịa bụsị ịnụ ife okwu nọọsụ nna bụrụ na shọp ahụ kedu ego m ọga kamgbe m ji bịa ebe a amadị m ka ime ebe a na-etinye ego dị sọsọ elu ya ka maka o si acha ekene enwe nwe ebe ego dị ọga ekene na ebe a na-eche ego nche ka ebe a na-eche arụsị ekene were ego ọga nye ọga onye bụ ọga gị ife na-ekwu a na-ahụ enye ya dịka ụkwụ achị n'aka ma ya na-agba ekene kwema ife ọ dị n'ime ya ọ fụzi sọsọ ofu arọ ka ọ bụ na ịgbazugo bọyị ebere ịgbara njem ewe mme gịnị duo ego ụlọ nke a bụ izizi m na-eweta mkpesa na ego m riri mpe n'aka gị ya ka m ji wee jiri ịfụnanya nwere ebe ụlọ wee na-agwa gị gị na agbụsigbo ogene jee nọkọ kpaa na ọfụma mara ebe ego m dị ka o ruo m aka ife na-ekwu nke taa nke echi n'agbanyeghị niile m gwachara gị banyere nwa gị otu o si wee mara akwụkwọ wee nwee fee ị nweghị kakwa obi wee kpọrọ ya akpọbụ ya ka obodo ndị mepere emepe ịma na o kwesịrị ịgaje gụọ akwụkwọ tụ iweta ibọrịbọ apụkwana ihe na-asụ oyibo eme ya kọwara gị mana amanụ m ụdị mmadụ ewe awụ ugbu a ka m lechara ya wee mmadụ ofu mkpụrụ ihe na-adịghị n'anya ihe ahụ ị bịara ebe a kwugheriche ụbọchị a ndị mmadụ ji ezikwa gị na m tere ịgbapụ nwa m n'aka nwa m gụọ akwụkwọ ihe niile m mere ka m mechakwara gị orukweta ada gị jere bịa abịa asị na ya mma mecha akpọpụga nwa m okeke ana m ajụ ọngụ ọmụdara m nwa okeke ana m ajụ ọngụ ọmụrụ m nwa ka ihe gbasara gị nụ hapụ ebe ahụ na-aga ịma na mụ na gị dị na mma ndị Igbo si na ọkọwa mmadụ ya gapụrụ mmadụ ibi ọkọkwara anụmanụ ya gapụrụ ukwu osisi emere m ihe ọjọọ bịa jụọ gị mụ na gị dị na mmanụ ihe na-aga arụ nnọọ ịchọ otu nwa m si wee gaa ọnwa m si nwa gị amụ n'akwụkwọ ọnwa m mere ka Emeka nwa wuru iti bọrịbọ achụkwa m ụdị akụkọ ahụ ị na-asụ ị na-aga ebe ị na-akọ ọkọkọ mmadụ ya ga-akwụ mmadụ ebe ọkọwa ya akọwa ọkọba gị gị gaa na nke ụwala aka ma na nke Chinaka ọ bụrụ naanị m nọ n'obodo a gaa ha akọ ọgụ amụkwa m ihe na-eche n'ebe nwa m ahụ mba nsogbu adịghị ihe mere adịghị ọjị nwere nga ahụ ga-ewetara ọjị ahịa onye kwuru bịa enweghị m ọjị enweghị ụtọ
ngwana ka nza wasum ka bịa mara no mara kwa na ọ ga-ago obi gbuwa gị ọ ga-ago Small guinea that. Uchechi ko guinea. Ibu agwo kebo omashi. Laki na abuga sama so na honi. Anụrụ m no giwa na eji agwo igi nwanyị. Ka na nso mob. Maka abusi. Maka aso ni na ebusacha ka ijiwe nwaro nnoko oke na amụ ije chunchunchunchun wee bịa ebe a ya bịa kwụsị m n'ụzọ. Nwa Uchechi. Leka ngwa gị. Afụrụ m onisi weti aka na ọgụ anyị nọ. Maka agbụsị mana mmepugo ọbara maka agbụsị n'obodo a na ya ka ngwa gị ihu ịmachukwu zọrọ gị bụrụ maka Ogechi ka ngị na ya na-eme Ogechi obi ya amaka Ogechi nwaanyị obiọma maka ya wụrụ nwa Uchechi ka mụ na gị na-emekọ ihe n'obodo a aka m imecha gị ihe nwụrụ ose wunye gị n'anya ka ọ kpọsịcha gị mkpụrụ anya ga na-abụ ịfụrụ ka ọ dị na-ebu ya dike wọtapụrụ a na-akpọ gị ada akụkọ ọba dansị n'izu nwokwa ya nwa n'ụwa gị ọzọ fụ m ka m na-aga n'ụzọ a metu maka ka ịfụ ka ọ ga-adị mụ na gị ka m gwa gị na mụ bụ Uchechi ife eziokwu bụ na anyị nọ na nnukwu ụzọ nkali itisi gị nkali ji maka agbụsị mepụ gị ọbara mana ka m gwakwa gị anyị ka ga-enwe n'ụzọ dara yii nwee mee gị ife anyị ka ga-enwe ị ka na-apụ apụ bịa ka ị bịa ṅụọ ọgwụ onye ara ị ka na-ebịa gị waterproof na-apụ apụ a na-akwado ọgwụ akwado bịa ka anyị ṅụọ ọgwụ onye ara Mmadụ ọhịa ebe ahụ nwoke m ga-ego m ijekwa ka ego siri gị maka ajọgị nke ọ ihe agwa kpọrọ agwa egburu ọdị nsogbu ene mere gị ji m ngwa ahịa mbidi gị isi mere ka nye m ego ka m kwụrụ ya dịko mgbe ole ka m ya agwa gị na afịa na asọpụla ya na kredit akwụbeghị m ụgwọ nwa ejide akwụ m ụgwọ nye gị ego yi ka gị sota na-achịzi m ọkụ nye gị ego ị ma na ahịa adịzi these days ka ị chọzi ka m mee kịta che ndị biri ngwa ahịa ka kwụrụ ụgwọ ị na-akọrọ m ya ka m mee gịzi che ya ụlọ ọga m ka ị bịara chọpụ obi ike ngwa ahịa esi ya na ndị biri ngwa ahịa ka kwụrụ ụgwọ mana na ọwa ọga gị na na ka m ga-ezokwu bifo m wepụta ngwa ahịa ka m bi gị ahachi m ihe njide ego eme bịa ka ji mee ọga m amụrụ wee bi gị ngwa ahịa bịa ka ojibi gị gosi m akụkọ ebe a ọ bụrụ na ndị mbigere ahịa erele ya nnatafe ego wee nye gị mana fere ebe dị ya ama egbu onwe m nwee ndị ga-enye gị ego yi ọ tara mụ ebule ji ibi ụgwọ ka iji wee anụ ata eji wụ nta ama ihe njem ya anụ nwanne lakwara ọ labeghị ị ma na mkpetara ahịa akpịta wee nye gị ka iji wee sị na ị ga-eri ego a oke ngwa rie ego a rie ya na ya bụ gị jejere m ore ndị aka jidezie nke ahụ jide nsogbu adị jidezie ya oya agaro ị karịkwa m n'oroma bịara n'oroma bịara ngwa ya gị n'oroma bịa bụrụ nwa bọket a tọọ nna na-enweghị obere gụpa ya kwa gị kịta ka a na-achakwa gị ahịa butere m ọzọ ga-ebu bute ọzọ ka n'ọhịa onye ri ihe rigo ya ezi ọkwa ihu ihe gị na nwa gị bịara bịa gwa di m na nwa m hụ gafere lule ha dara ada ya vuru ụtarị na-achụgharị gị ya akara n'ihere o gbuo ya gị na nwa gị biri ọkwa ya
Okwu ogbuo ya gị na nwoke ga-ebiri. Nwanyị ọma ya na ịma ngwa gị. Esoro m bụrụ mma ebe na be unu bịa kpọta gị na be. Ọ bụ ị ga-agwa m okwu dịka nwata idobere na be gị. Ọ bụ ka anyị nwere ụlọ elu. Ọsọkwa ya bụrụ na ị wetara dekin of dekin. Aga m anọ n'ala ebe a majie ego matu olu. Ugbu a ka unu na-egosi m obi ọjọọ unu nwere n'ebe m na nwa m nọ. Maka nwa m gafere nwa unu n'ule. Ya ka unu ji ga-achọ ka unu hapụ m ka nwa mmiri tọgbọ iko. Ị ka na-achọgharị nwa m na nrọ. Kitikiti ga-ata ya n'ọkụ. Ọ kwa na odogwu ka m bụ. A ma agbarị gị ngị. Ya, mbra gị. Ị ga-aṅụkwa ọgwụ ịba. Nke a ga-nwụrụ arụ n'ihe mgbuo ya megbuo nwa. Na-ekwenye m agwa gị, akasịrị m ngacha ahịa. Ma akwado zọkwute gị n'ụlọ gị. Mgbucha gị ilu ma gwuo gị ji manụ gwa gabacha. Ha bụkwara obodo kwuru sị na nwa nwaanyị alụrụ ala egbu nwoke ilu. Nzọcha gị ya, ma kwa iwu. Echebe gị jebe onye. Ya dị ọkwara nwanne anyị nwoke anyị si ya ga-agote ego ya ga-agote nama. Ịfụ na ihe m na-achọ ịgwa gị enwedị ihe i mere ọsọkwa gị tụlelu tụda ada anyị agaghị asọ gị asọ kama chee na aka ghọrọ m. Enyi arụrụ ala agwala m gị abịakwara ala be m ọzọ. Abịa mbe ga-eme abịala ọzọ aka m gị okeke ka m tara. Di gị ọ bụ nnu ka ọ bụ mmanụ eme ihe di gị chi ọkwa mụnwa na-ebugharị di gị ana m abịabeghị eme gịnị nda hapụnụ mena unu ga-emecha ihe ụnụ fụ m ọsị ihe lekwenụ ngwu anyị jiri ofu trela bulọta mmadụ gara alụ nwaanyị wee loduo na trela ọ ihe okeke onye ara ọmakwanụ nke a na-ekwu otu anyị si wee trela bute ka anyị ga-esikwe buru gị tii na trela Maazị Ụtọnsị onye a bụ onye nkụzi anyị n'ụlọ akwụkwọ si m ka mkpọta ya ka o were ọnụ ya kọwara gị ihe si bụ kredit pụtara ya na efu ihe ọ pụtara antị onye a bụ papa Agwụsị ọ sị na m dara ada ka i were ọnụ gị kọwara ya ihe bụ efu na kredit bụ si nna ọ bụ m ka m kọwalụ gị ife efu na kredit mpụtara. Nwata akwụkwọ ọbụla abịara na maakị onwe efu ife o gosiri na nwata akwụkwọ adara ada na ọ datosiri onye a nọchitara aja mana nwa akwụkwọ ọbụla nwelu si bụ kredit onye gosiri na ya bụ nwatakịrị ya o ritere ezigbo ihe nrite ya ọ pasịrị ọfụma o mere ọfụma na akwụkwọ ya. So onye nwee F dara ada nwere ihe ọchịta ya ihe na-achịkọwara m ugbu a abụsị nwa datọsị nwere ife ọchịta mọngụ akara m Emeka maka ihe nji wezi n'ọgwụ akara m ya ịdara nkịtị kamgbe ị nwere ị ga-akpọta onye akọbịa kọwara m ịkpọta ya oru ka agbụsị pụrụ ịkpọrọ ya bịa maka ọ bụrụ na agbụsị n'ebe a manya na-eme ugbo unu gaa n'ebe a mgbuo ya n'ihu gịnị mgbe m na-agwa gị ya ikwetere ọkwa nọ na-agwa gị ya ịjụ gị na nwa gị nwoke bụ Agwụsị onukwu na-enwere ihe ọma bụ mụ na-akụziri ihe na klaasị anyị mgbe niile ọ chọọ ide egzam ọ chọọ ya anyị chọọ ide asaịmentị ọ bịakwute mụ na-edere gaa unu na-aba n'oniru pam si na m dara ada pam ji wee were ụtarị na-achụgharị m n'obodo a nkọchara nwoke mmadụ o kwetechi ya obikwute gị ghọrịa ya na nwa gị dara ada onye nwere kredit dara na onye nwere efu pasịrị na-enye ya na efu pụtara farmland ngwa ga weta farmland gaa n'ụlọ akwụkwọ kenye gị farmland. Anyị ga-aga na biko ebukwana ihe egwu ọ ka nwere ike ọ ka ga-amata ọchọ ya gwuo ya gakwa ndị ụlọ akwụkwọ kwadokwara gị farmland ala niile a ga-enye gị ya ndị nkwadoro chọọchị bụ ha ga-achịzi n'ọchị elee iru m ga-esi wee fụ okeke ọnwa egbu oke alụ aka Ụtọsị onye ma ma ọ gaghị ekwu ụdọ Ụtọsị mmadụ nọkwa ebe a ọnwa bịa ụmụ a bịa hei egbe yiyelela ekwuru m ekwuo ka onye metara n'isi ya ma batawaduo olee otu i mere?
nke ịnọtu a ogiri mere kedu ihe na-anụ na nwa gị dachacha bụ otule mgbe m na-agwa gị asị gị gaa were anya dị mkpa ji ele ihe nọ na ngịga ị chọghị ịnụ hapụ nwatakịrị ya laghachiri ụlọ akwụkwọ bụrụ na nka ndị ọcha na-akpọ nọtụ ma oziro bido ma ọwa ọta akara ya bido ebe ahụ na-eme ga-ese mba o ji akwụkwọ eme gịnị meziri ugbu a Okeke na-aṅụ m aṅụ Okeke m ajụ ọṅụ ka ị bịara ịṅụ m Okeke ka njikere gị ibu iti mbụrụ iti ịgụrụ akwụkwọ agụrụ m ka ihe ụmụaka ga-eji ga-aga aghọgbu anyị ebe nwa m bịa sị m na F4 farmland kredit bụ onye dara ada ngwa n'ime ihe ma ha bụrụ m ka m zuru ike ka nche ihe na-eche m ịgbadị na-etu ọnụ na nwa gị nwere fifi farmland a ga-enyekwa gị nke anya gị ka ngwale ya nụ na ibe nwere eziokwu aka azụ dị enwere onye na osi ka m bịa jụọ gị ke maka nwa gị kwanụ ebe o si otu a dị m alawa sị m alawa nịna uwe nọ n'ime ya dị egwu ụtọsị ị na-azazi ahụ ọwụzi ya ụtọsị ka onye na-azazi si na ahụ ka ewozi nwa gị apụọ na-eri ego na-eme ego to masịrị ya gị wapụ ebe ọbụla iburu idetu ọnụ na oge letega anya na gọọmenti ga-eburu ala niile nye gị ma nkwụ ma ngwọ na ọnọ mgbadị ma nkwụ ma ngwọ enwe ka iji wee kedu ebe nwa gị dị Chineke kpụkpara ka mmụọ dị nwa dị otu a azịgbakwa ihe ọzọ one for the road. I may say one for the road. And now I say one for the road. Agani. Hey, Biko. Oh, give me that bottle. Biko, yeah. So can do Biko. Ayo kan Biko bala. Biko. Yeah. Kan juga lagi. Ipi mau demma. Ode hademma. Ode hamma cha cha. Oh, ima na ode imma. Ode hamma. Ja. Obu na do aboga. Nwa boy apon wanyi batani ba na huma na huma. Ifi ya. Ogari ke oge wutem. Aboga ogagi kini. Oge wutem na ya oge mammesi ozo. Onse kan go mari ko ya bi. Akwara bi go ezu mammesi mama mesi ozo. Ara ko mo bo sim ma fugi. Jide kwantigi. Obo sim ma fugi. Konu na ani pon wanyi bia. Mi na huma meje yibe meme. Kire kan wo fefu. Ima wadata wanu wage ozo. Umu na wanyi. Mana ya po wa. Mbana jime aja jime gina ozo wanyi. Mampozi mamfukuzim. Oh. Ball, give my bye. Thank you. Thank you.
Eu tô legal, Ajam kadang mana nak pasu bu. Sinsia, mau macam Yang mending ni nak ke motuan nona. Oleh maafum anak apa pun maafum anak apa tam. Mula nak ke kenji. Saya soal suruhan yang mana. Aku dah jauh sudah jauh lu sama aku dah jadi kan aku dia. Kita aku kita kau mai ke ngomai. Ngomai di jauh. Nnechi, ọ gịnị? Nna nke mbọsị bidoro agwa anyị mere. Agwa gịnị? Ikwu ibule nwaanyị gawa hotel. Na mụnwa buru nwaanyị gawa hotel. Onye gwara gị? Ọ wụ oyi nwaanyị gwara m na iburu nwaanyị. Oyi nwaanyị? Oyi nwaanyị a na-agwa na m achọza gị na aba n'anyị. Ga-agwa gị na ọfụfụ ka m bụ nwaanyị je hotel. Asị ka ọ na-asị. Nke a gosiri na oyi unu a ebegara nkwụsị. Nna ya kwa n'ụlọ anyị ga-ahụ isi ya ma akwa m. Emenenu emenani yo abosi obanne na nwa emenenu emenani yo abosi obanne na nwa ebe obatala ife na-eme abosi obanne na nwa ebe okponyela ife na-eme abosi obanne na nwa akwụnu afụgo tanka trouble o abosi nkata nsogbu o abosi obanne na nwa o abosi obanne na nwa o Ikonne Madam Keke isi eme ịdabere ebe a ịdabere ebe a ka ihe na-eme gị? Madam ọkwa ike ọgwụgwụ na-agwụ. Ike ọgwụgwụ? Since 3 days na idina ebe a idina ebe idina ka ihe na-eme gị gwa m abụ nwaanyị ibe gị. Madam enwekwa ihe mma kama na kemgbe ọnwa gara aga ahụbeghị m nsọ m. Hey! Jesus! Ka ihe na-akọ agbọbịa dị ka gị si hụbe nsọ gị. Ị gbachita ntị. Ka enye mekwe n'iji hụbe nsọ gị ka o tosiri mee. Kemgbe ọnwa gara aga mana madam enwere ihe ọjọọ dị na ya. Ị mara mgbe i mere ya? Kembọsị ijere ya ka esi ijere ya? Ebekwa. Idugo n'ibu ọnụ. Mba o. Ọ kwasọ m na ebe a. Dịkwa m abụọ. Emechaa ị ga-amata. Every day by day na trouble o abosi obanne na nwa Every day by day na trouble o abosi regole kiji ebe obu ni banye ngwa ahịa nwa gị tụrụ abatago. anyị futerele gị ya. Akwụsị na nwa gị na ofesi. Ngwa ahịa ọ tụrụ abatago n'ebe a. Na nwa m meziri gị. Ọlachi ha nwe mere. Chinyere, mgba, were ọrụ gị gwa ha nwe mere. Gwa ha nwe mere gị na-ele manya. Papa ụwa agbịsị. Agbịsị ọgbara gị. Ihe gwara ihe hụrụ na agbịsị gara. Agbịsị tụwara m ime. Iya. Otu a ka mmọnwụ na nka na-esi eti. Otibe ha n'otu a ma na odogwu agbawago n'ama. Otibe ha n'otu a ma na odogwu agbawago n'ama. Unu butere m ahịa nwa m kote. Ọ lara ụlọ. Unu butezie ka gịnị mee? Ọ bụrụ na ịjụzie m ihe ga-eme ọzọ, egbe na mma abata n'ije. Lekwu ya. Ihe unu chọrọ lekwu ya. Ya kpọtarala gị. Ebulelekwa ikpu atụrụ. Okwu na amaka. And iji unu gị onwe okwu nwe okeke gị onwe maka nwunye m anọ uwe ya. Otu ọ dara ugbu ọ dara m. Ya okwu unu akpatago ya. Na anyị gwa ya. Mmana! Agụ agụkwala nwa. Agụgụ ọnwa ma soro gị nkwụ abalị. Papa biko. Pakwụkwọ Ị nọ n'ọhịa. Ụzọ m n'ugbu a ụmụ odogwu. Abụ ha laba. ife na-emebi ya nke ọ bụ na ịkpọnyere njinji na-eji o Ọ tọrọ m ife na-akọ. Ife na-ekwu na mgbe sitere abalị kwụsị ebe a fekọ. Arapụsị ihe na-akọ. Ka ihe nwere nghọtara ife m na-akọ. Ihe m jikwa agwa gị wụ ka anyị marakwa ihe anyị na-eme ugbu a maka na ọ dị ka madam amatagokwa ihe na-eme. Matakwa na ị na-achị ịgwa m na ọnụmụ onwe mere gị ihe mere.
na afa aka na ye shi juwa eje to ruwa ha otu anya na chọ onye mere gị Why check in at you? More moving on one only. Who know when you're money? mana tegudu ya one jigo jigo ya madam Owo na m gwara madam otu m si na-eme because otu ahụ si eme m ọ jụwazina m nsi ya na ahụrụ m nsọ m ọnwa gara aga cheche enwere nsọ gị ya chechọta nsọ ya chọtazie onye mọ ihe ga ihe amamke na-ekwu nsọ gị ma mere kenke wee be m dịna mụ nakwa n'ihe na-ekwu ọgwụkwọ ụlọ aka iji bịa nsogbu adịghị ịgwa ka anyị plan ka anyị mụrụ otu anyị si eme ya maka mụ abanyegokwa na nsogbu otu amata madam matara na ọ ga-agwakwa ya ọka nsogbu adịghị ebe ọ batara ife na-eme ebe ọ kpọnyere ife na-eme akwụnụ afụgo tanka trọbụlụ so dịka ka anyị siri na-ekwu ọ bụ na ọka nwa hapụgo ihe a ga-eme afọ ime anyị ya ga-eme dị adị onye achị iti m na nsogbu mgbe m ya na-abụ na-eme ihe a anyị emechaa nsị ya nne were kai ṅụọ ọjụ ọjụ isi agụ kaka ọjụ mgbe ọ na-eme na-ewepụta mana ọ ka o si eti mkpu na-etinye ama mgbe m ji onwe ya ịkarịpụ ọsị achị ede mmanya na mgbe mbụ na-eme na-ewepụta ewedị emebiri nche ewedị emebiri bịa ka m gwa gị ma ị ga-eme ị ga-arọ na-eme ihe a mmemme otu isikwu ya mana mmekwa ole adị ọkwa n'ihe anaghị ezu ike agbụsị mee ihe m gwara gị hapụgodo ihe ịma ihe agaghị skul ọmadị ihe mee ihe m gwara gị ikonne ṅụọ ka ị jụrụ ajụ were dị ọkpa were nwayọọ egbukụrụ onwe gị ịghọtago ị ga-arọ ihe ka aka ya okwe na-aghọ gị fọsụ ya ha fọsụọ korechi isi agụ ọka aka ya ọjụ ebe ọ batara ife na-eme ebe ọ kpọnyere ife na-eme akwụnụ afụgo tanka trọbụlụ abụsị nkata nsogbu abụsị ihe ọgbanne na nwa abụsị ihe ọgbanne na nwa everyday by day na trouble abụsị ihe ọgbanne na nwa everyday by day na trouble lolo abụsị ihe agene ka iji ebe ọ bụ na ịbanyere ife na-emebi ya nke ọ bụ na ịkpọnyere njinji ebe ọ bụ na ịbanyere ife na-emebi ya nke ọ bụ na ịkpọnyere ebe n'ebe ebue nwanne rekenenụ ka iji ka ọ barụ gị o kwụsịrị na ya ga-erukwa n'ife ndị a na-afụ ọ bụ na ịfụ ka mmiri si ekwuchichi na tankị amazụ nke o si na ee nna anyị kwuru eziokwu maka abịakwala mbịa lee ya ọ na-awụsi mmiri ọ dị mma ife a ga-eme n'ime bụ na nsogbu adịrị nọọ lụta ebe na mgbede ụmụaka anata afịa ka ikeneje kpọọ ka ọ kpọọ nwokorobịa na-edozi ya ọfụma ehe nna anyị o nwere ihe m sị ka m kotu o nwere ihe ikoni ya na-akọ n'ụtụtụ a m pụtara ike ọgwụgwụ na-agwụ ya mgbe m na-ajụ ya esi ọ sị m na ọ fụbere nsọ ya since ọnwa gara aga m sị ka m gwakwa gị ihe a ka a marakwa otu a ga-eme ya ọ dịkwa mma ka isi gwọ m maka na ebe ngwa ngwa emeghara ọdachi ọ naghị taa aka ofufe pekodo mmadụ ọkwenye ekoto obodo ekotere mana nsogbu adịrọ ka njesi pụta anyị ka anyị nebe anya n'okwu a ka anyị kpọọ ya mmadụ nke anyị ga-eme nna enwekwara ihe na-chekasị ma arụ nsị ka m chukele gị ị na-anụkwa maka ọhịa ya bụ agbụsị kedu ebe nwa asụ ojeru na sinsi agbụsị jekwara ebe ojeru na anụbeghị m dịmarịbeghị ya ada anụzi nkụtụ ya cha na-abụrụ mgbe enyi ngwa agha na nwe ka o si wee dị nwe n'onye anụbeghị m onye esi na amakwa m ihe nye nwoke ije ya ọ tarakwa m ka ị na-aja asa agbụsị ndị ọdịma
Udo dị ma nnọọ ya anyị na anyị kpechi eji na ajụjụ ya nọ na o tegonu na ma ọ ife nwa na-akpọ telefon ọ dịrị akpọrọ ma ọ bụkwanụ akwụsọ efu ka o nwere ma ọ akwụkwọ nwa na-ede n'ụnụ detanụ ndị ọyị ya wee na-amatakwa na ọ ka dị enwere nke anyị na-afụ gị nwa onye ntụtara aja esa abụsị ajikwa esa abụsị udoze kwa onye problem gị na onye kechara aja esa abụsị akpọara ifugo nkịta na agbụsị nwa adị na afụrụ no brake light ya ma afọ nke eji afọ onyo gị ịghọtagoro kịta ị ga-arapụzi ine m ka m bazie 18 ya bụ nwata ọ rapụrụ si na gị lekọtawa amana m nwere mita o nyere gị tii n'ukwu ya mana kịta nwata ga-atụ nchara ịrapụ nka mba 18 wee kpurie ya nwa dị ukwu akụghọta mkpọm ya dị ukwu ọghọta datị na enyi nwoke ya bụ si ka nọkwa ihe kwesịrị ime na understand ị na-ekwudukwu okwu rapụ ma njikwa anyị ji aja esa abụsị ajikwa esa abụsị ajikwa ama n'ọwa ụmụaka ọdị metụrụ n'obodo a ka ị chọrọ ịbịa akpọrọba Udoze emenye gị ihe eme biko ụrụ ọnụ ga-eme ọ ife iji wee na-atala like this ị ga-achọcha ofu nwa mmiri nwa ụmụ ọgwụ ọbara ọ ga-ahụ gị rie kịta idosi arụ ịnọrịghị a na-amịla ka ụgwọ anaghị agba mmiri ịnọghị a na ọhị marụ na enwere ife a na-akpa na tonkoni nọ na-arụ nwaanyị chukwu sị ka nkọla gị ifuru ife a na-eburu ọsẹ oburu nnu enwere ife chukwu tiri ebe ahụ ọ na-awụ otu ịnọkịta ifuru n'ịdọkịta ma ọ tagoro ofu nwa 13 or 14 years aka kịta ifu under 2 days afọ gị na-atasị mmiri ịnọ ya na ya nọ gbabegoro gbabere akwa ife ọ bụrụ ukwu adakụ ụbọchị ọ bụla itiri aka ebe a ka ị ga-ama na nkịta na-agba ụja adata arụ afọ ikwu nweta aka gị n'ukwu ahụ a ma eji pọmpụ kpọpụo isi ya n'ụwa emere gị anya afọ ukwu abụara ọkwa na ude eze nwa mụrụ mbọsị ụka nwa nwụchara gbuo ehi ka ị na-agwụ leka nkọla gị ifuru nwata mburu AK47 na chukwu biri nnukwu propela 608 a donye nwata n'ukwu ife ata agbụsị gacha wee bata nwata fịa n'ụzọ gbaba ọsọ chere ka m gwa gị anya efu m na-ele gị sisi ebe abụọ kwa ezigbo anya anya efu m na-ele gị ọ bụrụ ezigbo anya ọkwa maka ukwu adakụ akwa ifu FK47 ga were kwa chen ma ị ga-atụfe ya n'azụ ị kpọtara m ebe ka ị kpadịsịsị ya ma ebe ngana siga ga ọ bụrụ ma ma kpọrọ nwata mgbe be tiri m ike gị ka m kpọpuo gị nsị mkpụpụ gị ike ị gabezie toilet ọ mafịa gị ahụ ị nọ ya na-ekwu bye bye Abusi Buruji paje bụnata madam n'ụlọ ọrụ. Gbọdọ eche ya ba gasị ike nkwere ka o cheta ya aka. Okay. Na ọzọ dị ka ibie ego dị na moto ahụ. Ọ ka uche dị ya. Gbọdọ ka ope ego a ka ọ bụ. Mba. Buru eje mụrụ uche dị na ego dị na moto ahụ. Okay. Chọkwa m ka ego a ka achọ ya achọ. Okay, sir. Onye bụnata madam, jesikwa ike o ka afọ ụdịda. bịa ka eke na-agbazi ọsọ ka ife na-eme anyị na-esezi okwu bịa nwee ife na-esoro anyị na izo ka eke na-agbazi ọsọ ka ife na-eme na anyị na-ese okwu ka chefu mmadụ ọ n'ụlọ gị ka anyị na-eje kịta wee fụzie gị ebe ị na-apụta ndị agwa gị n'ọnụ ụlọ gị ka m na-eje kịta ka nnarụ gị ife na-asị m ị na-apụta onye mara ozi ife na-aga ego m ahụ nyere gị ọtụtụ oge ya ka m chọọ yuzu kịta onye ji ụgwọ dị ndụ ya nwụrụ anwụrụ ma m na-enye gị ego na onye na-ese m na ya ee ama na ị ga-enye m ego ma mesịrị ị ga-enye m ego bet ihe mụnwa kwuru na ike ahụ na mụnwa n'idiri ya kịta enwere ihe nchọrọ ije wee mee mmadụ na ego a na-ejikwana m ego ebe a onye ji ụgwọ ọkwa ụgwọ atụnụgo m mgbe ya bụrụzi oyi ebe ị na-achọrọ imere m obere ihe a nsị gị mere m nwata agbụsị rapụ wee mebetara afọ sị gị rapụ nka m baa n'ife ka m sisesịa m ife a ịjụ
So enwezi ife nga emene akwa m arapụrụ gị ego ọtụtụ oge. But mere m obere ihe chọrọ ime. Ego ha chọrọ m izu ya kịta ị ga-enye m ya. Anyị ada akọ adịkwana m n'aka. Bịa dị ọkpa sachigoro ime amara m enwere ife dị important o ji ya. Na Udenze orubekwa n'ụdị. Anyị ihe agbụsị gwara m ledere ya nke ka esi ewere na-etie. Agbụsị si ledere ya. Ọkwana nke ife a ka anyị fere ebe a. Oh. Sọsọ ife a ka iji. Ife a ka m wetara. Onye ha ka ị garuo na ufu mmanụ nwaanyị mmadụ kịta ọ bụrụ ife a ka iji jiri ego iji akwụ ụgwọ ya. Ife ruo n'ego m na. Ọrụ ya ego m. Ibe ego n'iji m. Diọkpa. Ifere ihe niile oyi site n'isi ruo n'ala ikọ ime ya. Kọtara m. Ikwu aka m na mgbe oge da. Ifere ihe ọnwa meke m na. Anyị kwụsịa gị ife ndị a. Ijide ego ụgwọ. Ijide ụgwọ ese ụgwọ. Ama m always oyi ka ọ nọ na. Udenze nwere na-esi ọkwa m nwa o. Always okwu. Ọkwa m nwa akpụ obi Udenze. Ai. Adajina ya dokara ma ego ngore. Izuzu okita Jiwa ma ego ngore ya dokara. Azimi izuzu okita. Inwe nwa tuzuo. Mmiyi ki. Udenze nwere na-esi amụ na gị. Ai sebego. Ihe pụtakọ ya nda. Ebe ife nni de chọrọ inye m ai sebego aguzi enemi. Ai. Udenze ọkwa m nwa. Chere. From today ga buy uzo onye iro. Na Jiwa ihe mebi ma ego masalati ya. Masalati. Okay, we tacha gị ya. Diọkpa. Okay, marukwa na oyi na mere oyi. Akunyo ni ga rapụrụ gị ori oge. Ị bịa ya na akọrọ m tete. Udenze. Udenze. Hey. Oh, wow. Udenze. Udenze. Daddy, ka ihu unu mere m n'ụbọchị taa, nwere onye m fụrụ nọrọ na-ero sinsi anwụ na-ama m. Bịa. Ifuru agbụsị. Afụrụ m agbụsị. Agbụsị nzipụrụ je bute gị kamgbe ife dị ka awa na-atọ na-atọ ya ka ị bata ka o buru bata ka ị na-asị na ịfụrụ ya. Afụrụ m agbụsị. Hei! Ya bụkwara na o nwere nsogbu n'ụzọ. Ka ezi ka isi nata? Agbara m ọkada lọta. Oh! Nwere ọfụma nne. Nsogbu adọrọ. Kama ya bụkwa na o nwere nsogbu n'ụzọ ka a na-ekwusọ nke a ekwu maka na o mekọta bụ na ọ bụ ebe ọzọ ka o gburu moto a wee jebe ọ bịazi bute gị ịma na m ga-agba ya akpụkpọ na ndụ. Ndo ya akụ ife ya akpọ nke a biko agbụsị okotere okwu n'ụzọ oge taa abụkwa na nwata anyị nwere ụgbọala m nwe asidentị ama ma akụsi okwu ya ike ka ọ bara ndị polisi jidere n'ụzọ. Johnny, ime onye buru moto ashi ya fe na ọ da agbụsị nwa atọ shi dị ya. Oh ya na Johnny. Ai! Ya, anya ma hụ na ntị m. Agbụsị pụrụ eshi. Agbụsị nwa ụtọ si elu ego. O ya bụzi ụgbọ. 3 months agbụsị ishi n'obodo apọ. Sure na ulori ka this guy na-ezu. Taa, ka ị gwa m. Anyị na ndị onwe anyị wụ ga ma nọ n'obodo ma ihe a na-arụ. Ya gbagbara moto. Ochonga no kone abụsị buru na moto nọta o ọparụ na moto bata o obodo agbanyeleba asị m abụsị aparụ na moto gbaisia obodo agbanyeleba onye ọbụla etike shiwe abụsị iyo abụsị amata abụsị iyo moto gbaisia agbara abụsị moto si agbara ka eze nke dị ka nchi. Abụsị gwa di ya. Ọmụ abatago. Edisiala m abatago m. Na kezi nke edisi ka onye ara men. Abụsị ọkwa maka gị ka eji eme m ihe a. Na gịnị meziri? Udenze si na ọ bụrụ na kama ọta hakwa dakụ. Udenze wee gbaa m ọtọ. My shit, man. Abụsị na enu motorcycle. Hey! Udenze amụ na m agwụsị na m eje na wee bata. Ọnụ kwara m na agba otele.
ya mgba ya ọmụrụ akọ anya m afọ ife n'obodo m eji ego nji ọkwefu kịta ego nji bata m ebido wee mebiwe ego azụ ngwago na arụ ebe udenze nọ ba nweta ka akpọọla my man ezigbote ọgwụ aka m abatago m adọnkom enter moto nwa m ole na-ebisi ibute ike nwa m me na nna gị nwoke enyi gboo otu ọ kpọtara gị be m ihe ọ kpọrọ gị ụwa ọnọdụ ka ọ kpọrọ ekpe nwanne and otu onye bịa na be m emekwa ihe ọbụla gị akọ ma ihe m na-asọ oshi na-ezu ohi ị na-ezu ohi nna gị na-ezu n'ohi ọgwụgwọ ga-ezu ohi ụmụ m anaghị ezu ụmụ m anaghị ezu and ihe o ji kpọta gị ụgwọ ọmọgụ na-eme onye mere ya na nwa m nwoke na nwunye m ọ bụrụ ihe a na-akọ ihe taa gbogbo ọghọ ma nne mma apaghị nne mpe eke eyigido nne gị ere ka ụsụ nwee ihe ọwụna na-eme abatago m etikasị abatago m papa asị gị na nwa gị agbụsị abatago m ihe ahụ nwa gị agbụsị abatago m taa Mama, não vai ganhar você aqui, ó. Vai Papa sị gị na m abatago nwa gị agbụsị atịkago obodo ejighị m obodo mba China ka ị goro ihe a na-akpọ tupu alụ agha ahụ China Makọna gị nke mere mekwa mgbe ahụ ịpụcha ndị anya ụfụ a Emeka na nna ya ndị na-agba kredit kpọrọ nwaanyị nwa gara ahazi ebe a na efe ụwọ fel na ịda na ada emere nke na-emeghe dịka farmland ha ga-enye m ala mfe ụnụ na-ejiji ala ọnụ ejiji ọ bụrụ taa ga-esi ada nwa m daba ikwụsịgokwu niile ihe a na-akọwa akọ ihe ka mkpa na eji m ego ebu m ike wee bata papa nke a obere kwefọkwọtọ nke a ọwa obere papa ebidoro kwenye ọ na-eku papa sị gị na nwa gị nke a ga-agwụ azụzụ onye azụ kpọchiri imi ihe akụcha ya ọbịa osu ji gaba ọwụ nke ekwu aka a sị gị ji ahụ moto ya ga-eme mmechi onye rụsị dara ada ọ daa n'elu moto papa rapụ ya ka anyị ego moto ọmụgbago bịa lee moto abịa nke asị gị bịa biri ebiri moto a ezutụtara kezi na ụdị bịa ka isoro ajela mmanya itụbọrọ ibo onye na-amaghị akwụkwọ otu o si wee dote ego gị bịa maazị bịa ka ịla mmanya awụsa apịakago nwa m ole na-ebisi ibute ike owe ihe ojetemme owe ihe chinchin bọmbọm mana mbọchị aka ji akparago bụ eze ka udene iji akọ mmụọ chiri ọzọ na mbọchị aka ji akparago bụ anụ nkanka mpio iji akọ mmụọ chiri ọzọ nwanne rekenenụ ka iji ka ọ barugo abụsị rekenenụ ka iji ka ọ barugo nwanne rekenenụ ka iji ka ọ barugo ezi onye rekenenụ ka iji ka ọ barugo emenenu emenani yo abụsị ọgba nne na nwa emenenu emenani yo abụsị ọgba nne na nwa ebe ọ batala obiele bi na-agakwa
Chere, ị na-aga na aka akpa ara ma ebe enyi gị nwoke ebe oyi gị nwoke agbụsị abatago gị na-asị na ị ga-aga na aka akpa ara agbụsị n'onwe ya n'obodo ka agbụsị batara n'obodo a ka ọ batara enyi ya gawa ebe ahụ agbụsị abatago ị ga-agabe na aka akpa ara hụ ya ịtagawa na aka agbụsị ngwa ka ndị ọrụ ebe aka Abụsị rekere nụ ka iji ka ọ barụ gị nwanne rekere nụ ka iji ka ọ barụ gị ezi onye rekere nụ ka iji ka ọ barụ gị Papa pụ m ọrịrị epụrụ ọrịrị ya wee nwere efe n'ụlọ anyị pụọ ọrịrị papa wee mere ihe mere na ewu na ọbaghị uru ị ga-abịa kwado onwe gị ị ga-apụ obodo a na-akpọ township obodo atụrụ ka ị soro ụmụaka ibe gị na-agba mbọ ịma ihe mere taa na nnọ ebe a maazị ụtọ si wee zie nwa ya wee gbara kitikiti gwana na bịa gburu ebe ebe a na-eti papa maazị okeke mụ wee zie ọ gịnị na-eme ọ gịnị mere ọ sị na papa ya asị m bịa nche na mmadụ nwụrụ na maazị ụtọ si ọnwụọla agwa ka m gbara ọsọ were ebe a wee nwa agadaga moto kwụ ebe a na-ele moto anya wee jụọzie ụtọ si akara onye nwe moto ọ sị na ya o ji wee kpọọ m ịgwa m na agbasị nwa ya egotego moto agwa ya sị na nwa ya agbasị nwa ya na ọma ha akwụkwọ na o mekwere nke a nwa ya ọ na-ekwugo n'ọnụ ya mgbe chọkwara ka m kwụ ya n'aka ọ sị m ekwere n'aka m chọrọ ikwụ ya ka ndị nsị mụ ya wee sizi nke wuteziri m karịa wụ na mgbe ya nwoke agbụsị wee sị papa ya hapụ ya ka m bata n'ụlọ ka m bịa soro nwa ọ sị na ntinye isi n'ụlọ na nwa onye nwụrụ anwụ ọ ya wụ ihe m chechara chee elu chee ala ka ị soro ụmụaka ibe gị na-agba mbọ ọ bụrụ ihe na baro isoro ha n'akwa ọ bụrụ trọk isoro n'akwa ọ bụrụ mineral ndị a na-eme kịrịkịrịkịrị isoro ọkwado pịa wọta isoro ha chere ka m gwa gị nye ọrụ ugwu a m nọ na vileji enyere gị aka dị mma mụnwa ịga na Ọnịcha gakwụwa baro papa chere ka m gwa gị ejina maka na ịfụrụ moto agbụsị buletere shiri Ọnịcha buru lọta vileji enye onwe gị nsogbu were ya na-akparị m mụnwa bụ Emeka papa mụnwa mara akwụkwọ amara m akwụkwọ ewesị na maka na nna gịnị bụ moto papa akwụsị egwuru akwụkwọ nweke inweta onye na-agụ akwụkwọ eburu moto bụ ebe papa ị na-achụkwa ese agbụsị o nwere ego nne na nna enwere ego ebe ego si eweta ego ju ego moto ịma ma o zuru n'ori ka ọ bụ moto mmadụ bụ iri ya ka o were ego ozi bụrụ ya lọta vileji papa ị ga na-echekwa uche oju ese ka bịa okwu ga dịka ihe mana sịsị na-agha ụgha iwu onye okwu ụgha kemgbe m matara gị na-agha ụgha taa ka i kwuru ihe wezi okwu maka na erukwere m bịa chee ya agbasị na amaghị esi eme mgbakọ na mwepụ ọ maghị esi ede ede dịka esi wee kọwa amasị m ojeburu moto wee bata nwee lawanụ ihe mere ma ọ ma eme ị ga-echekwa soro ibe gị na-agba mbọ ị ga-eso ibe gị na-agba mbọ akparịsị na papa ọ bụ ma mụnwa ị ga-anọ n'obodo a fụ na mụnwa bụ Emeka ga-akpata ego a na-atụta ego n'ụzọ ị na-akpata ego a na-atụta ego n'ụzọ ị ga-agaje gbaa mbọ ka ibe gị si agba mbọ emenenu emenani abụsị ọgbanne na nwa emenenu emenani abụsị ọgbanne na nwa ebe ọ batala ife na-eme abụsị ọgbanne na nwa ebe ọ kpọnyere ife na-eme abụsị ịnụkwa abụsị ka ijezi ka nke na-emenụ ọgwụ abi ya ọmụma ihe awobere ụgbọala n'ime ndị nwere enwe ịnụkwa ife ahụ nke obere ịnụkwa agbụsị gbo otere abatago m ayọ ala m ọgwụ ebife abata ametikasị obodo elebe ị na-eje ama nana ke maka ada bebi m ọ dị mma ada nwa m banye ka m fegharị ya gị na agbụsị abatago eji m ego na-esi isi nwanne na agbụsị erijugo banye moto bata moto sị gị na agbụsị erijugo ka m bufee abụsị rakene ka iji
Ekwana mo kore ore kwana manya. Chere. Alako. Ya bụ obi kwere gị ị gara pụta ebe a bibi nye m nwa bụ agbụsị nsogbu. Ka m gwezo gị m na akarị ya akarị. Eji m ego onye bụ igwu ka ewu na-eso. Chichichi m ka njogo. Ya nwawo na ọ Dangote na ebe a na-enwe obi aṅụrị na-eli ego. Ma ọ bụ Emeka Ọfọ. Ka ụzọ atọ eze n'ukpo. Ịbata ebe a bibi ime ihe a na-akpọ interruption ebe ọ na-enwe obi aṅụrị. Ịmakwa ihe a na-akarị egwu akarị. Mgbe nke gị wagba ochie kịta wagba ọfụ. Kena ka ekwe na line ki were ego nke. Ọ bụ si ọkwa mụwa bụ ada. Ị ka na-ekwu. Ada. Ifugi ya ngwa gị. Ifugi ya nakwa ngwa sị na nwa ya ejikọta ngịnị ya. Chileke God. Chiche oge. Ya bụ orugo nke na ka m weziokwu onye bụ igu ka ewu na-eso. Ị chọrọ isi yawa? Mba. Ị chọrọ isi yawa ngwa paaki ya. Ihe na ọ na-eri ego m, ị na-eri na-enye gị agbụsị akpata gị ego. Eyotago. Ka ego dị ego ifa. Chike ka m gị. Egwu a na-akpọ na moto akịrị ihe ọ na-agụ. Ka ihe ọ na-agụ. Overtaking is allowed. Eyotago. Ya n'ime ni overtake a na-akpọnara na ego. Ịma ka o si adị. Paaki ya ka anyị were ego ọzọ. Taa. Onye ọ gasịrị n'elu ụwa nye overtaking is allowed. Overtaking is allowed. Overtaking is Ka mo gezi okwu agwe fu ihe na-emeba ihe efu mgbe na-eme mgbe a were oska nwa ja gị achọrọ m ka nye da gị na ọnọdụ ebe ọ ga-anọ orugwe n'ogo gị ma ihe na-eme ka mme nwere ego m ere anya ofi na ọ ga-abịakwute m ka nye ego m mana ka mo gezi okwu adakụ ego m bụ ngwa ka kpatara ya usobi m ka onye mere iji wee na mmiri ya wee na-akwa na Adam hapụsị ya ka mo gezi okwu ka mmezizie ya hapụ ihe mere ebe ahụ ọwụle ghọtara ihe mere ọ nọ ka ewezikwa mara ka o si adị ọwụle nwa ihe mere ebe ahụ ị ga ma ihe niile mere ụdị na azịn ka m were promote ka epụgoda ka nwoke wụọ dị gị na awụọla m ya na ọngwa abụọ onye kpatara ego m ada nke m isikwa m ọzọ ime m ya na ọ na-atọ m ụtọ dị egwu adị ama maka ụmụ nwaanyị na-afụ mụ na ha mehiri n'obodo a enwere ihe na-eme ịmọgo ha ndị a ụmụ nnụnụ nwaanyị bụ nnụnụ fabia ṅasara ha n'ihe lie maka na akpatago m ego onye ka ha ji ezu m n'arụ oke ya bụghị ichere na mana ha na-ezuzu ife enwere enwe ihe ji ha eme a ga-arapụ ebe a na-echi ọzọ gaba ebe a na-arụ igbu ya maka ya na-akpọ gị mazembula Chineke abịa ka kpọọ gị nye nwa gị ọnụ ebe ọ kpọnyere ife na-eme akwụnụ afụgo tanka trọbụl abụsị nkata nsogbu abụsị ihe ọgbanne na nwa abụsị ihe ọgbanne na nwa every day by day na trọbụl abụsị ihe ọgbanne na nwa every day by day na trouble lolo abosi ragene kijiyo ha maazị Okafọ nke a na-afụ n'igbe na be gị fụzie gị na nwa nwa udo dịkwa kiti batara ebe a enwere udo n'ihu enwere udo ihuru n'ihu ma ọ fụrụ udo n'ihu ayọ na-azụ ana ma ọ fụrụ udo n'ihu o m na-abata na-enyo gị ebu nwunye m jụna nwa m nwaanyị ihe nwa gị nwoke mere a na-ekwu ochie ọhụrụ na-eme
ma ọ jụọ nwa ihe nwa nwoke mere ịmakwa ihe na ụdị gịnị ka m ga-eji ajụ nwa gị nwaanyị ihe nwa nwoke mere Uchechi ngwa gwazie ihe nwa nwoke mere gị ngwa kọwazie abụzụ nwa gị mkpọrọ mụ na Ogechi enyi m nwaanyị wepụ apụ ama m ihe o tinyere na mmanya ṅacha mmanya leburu m o wee memi ya o wee mee gị ihe mechie gị gịnị amaghịzi m ihe o mere m ị mazi ihe o mere gị ụra bụrụ gị ma ihe o tiri na mmanya o mere mecha m wee dị ime o nyere mmanya nye gị ṅụcha ya nwa ihe o tiri na mmanya nke a mee nke o wee mee gị ihe wee dị ime ịkwa ndị ji were ekwu ya ọ bụ naanị nga a na-ekwu akwa asịghị o riri amụ ebela ji ebi ụgwọ ihe riri ka ịkwụrụ ụgwọ ụnụ takwara rị anụ ụnụ tara anụ nwa mma ngwongwo emeghị nwa m tiri nwa m abụghị a na-eme juju nwa m eme ihe o tiri ọ mmanya ka ị rarịba ihe firi rarịba ya ọ baghị ahụ gị jaga ụkwụ ka nkịta bụrụ abụọ nwa m na-agba awara mma ya pịaghị ya ga-epụta nga oke nsogbu adị ana m achụ nwa anyị chọrọ ụbara mmadụ ị ga-anọkọ ebe ibe gị nọ ebe m arụ ugwe kwee na line kama ya na-akpọ kwee na line emegbu onye nke dọrọ ebe ka ebutekwana gị ị na-eti ihe Chinyere anụghị olu m kemgbe m batara ebe a ịma na ịgba ọkụ tọrọ oge ị na-arahụ ehihie na-arahụ ihe niile a na-akpọtụ ebe a ka na-akpọtụ gị mụrụ nọ n'ime ụlọ ebe a lee onye otu gị onye mere ihe mere gị kpọrọ ya Maazị Utosi onye si deme ị gaghị ebute mma ị gaghị agba nkwụ o chere ị na-eche mgbe e butere mmanya mee nke a ọ bụrụ na ị na-echere mgbe e butere mmanya kpọrọ nwa gị laba chere mgbe e butere mmanya nweta gị na ebe m ga-eji mma bunye shago gị ha nọdụ gị Papa! Nne. Ogechi alapụta m. Nne, ngwa ịbịago. Bịa ka anyị baa. Abụsị ihe ọgbanne na nwa abụsị rakene ka iji rakene ka iji ka ọ barụ gị abụsị ọgbanne na nwa abụsị rakene ka iji rakene ka iji ka ọ barụ gị I good. All more Abụsị. I baby. How about an influence? Yeah, pick up more abụsị pesi penki for the man. Ama ọnụ m na ebe ọ dị ọsịsọ. I was there in this perfume come by. Yeah, it was at the summer. Ogene dị. Ya level change. Na Chinese crowd. Chap come sako. Hello? Can man. But me make up check as oh. No one will be here to make it a check out. One thing. Yeah, on the business partner. Business partner. Okay. I did. I'm going to go to her number. Oh, my God. Maybe I'm actually jiggy. Baharia nobody. But I asked Mbrugi and Mutum. I have Baharia nobody. Today? Keep while I'm not getting. Come here, make you my Buaria in Obodo Nine. Come on, man, I was here. Ya na ugbu a niile wee bụ nwanyị ọmụ kichọ ifesa kịta ọ maka wọsa nụ ibu m na moto wee chee na igwa m okwu na m ga-adala gị ịmụ onye na-agwepụrụ agbụsị na-eme ọgba otele anwụrụ aka ya nwere ofu aka ji adọ gị n'otele ọ dị mgbughere biko ka mmadụ n'ihe ọ bụ na ụwa akụkọ dị mkpa ị ga-akpa ịgwa m ị mara ka o si adị maka ị mara ka o si adị ma na-ekwu ihe idekwu eji m ike agbụsị enejiri m ego gị ichefuzie na Adakụ bụ ọyị m nwaanyị Adakụ mgbe mbụ gị agaala ịmụ abịa na Baịbụl enwere Old Testament nwee New Testament ya agba ọfụ na agba ochie nke gị wa agba ọfụ ya New Testament achọrọ m iji ego nji egbu m ya ka izu ọgụ were tichaa gị ya tie gị ka na bena nwa ka ịchọ eji mee New Testament agbụsị ọmanwụ ọkụrụ gị ifuru bụ sobra niile ị ga-afụ m ka nna ga n'obodo ekwụsị m mee gị ihe ị na-anụ ya ifuru omume anụ mere Adakụ ga-anụ ya ya bụrụ gị izi bụrụ gị ikpeazụ anyị ji ọkwa mụa ijema na-eme anya ọfụma site n'isi na-eruo m anya akarịrị m ihe ị ga-eri nsogbu adịrị Ijeọma don't worry
amaka nke ada aga ma ihe ngeme mana agbụsị gbo otere ọmụna ka nja ha gị ofu aka mana mbọchị aka ji akparogo bụ eze ka udene ije akọmmụọ chiri ọzọ na mbọchị aka ji akparogo bụ anụ nkanka mpiyo ije akọmmụọ chiri ọzọ nwanne rekenenu ka iji ka ọ barụ gị abụsị rekenenu ka iji ka ọ barụ gị nwanne rekenenu ka iji ka ọ barụ gị ụtọ ọsọ nwanne m ihe a bụ na nwatakịrị ekponyere m ya bụ odibo ọgbabeghị agba edubeghị ya ụlọ erusi ebe o si bute na nnukwu moto eto anụ bata n'ụlọ iwe na aghụghọ na-eto aka ya rachasị amị ọkwa nwatakịrị mkpọrọ m nwere dịka nwa m wee were igodo moto m wee nye esi eje ya kwarata nwunye m na ụlọ ọrụ moto ma ego ị na-eji n'ime ya afọ ozi anyị wee rukwa tata na-achọgharị ka obodo ọra na-eme gịnị na-enye na-agwa ndị mmadụ na-agwa ma ndị uwe ojii na-agwa ya ọbụla sị chọgharị m ya a na-achọ ka mgbe wee ruo tata ọ mmadụ kpọziri m n'ekwentị wee gwa m na nwanne m nwoke m na ya bi moto m nata obodo ọ na-eti eti na-akpa akpọrọ kedu ebe ka moto m napụta ka moto m napụta ka moto onye ewo biko n'isi awa gbuo nu biko n'isi awa gbuo mmadụ ịma ihe ọ na-ekwesịghị ọ bụ na moto bata nsị ya ọkwa ihe nwanne na nwanne na-eme nwere ike bụ na idu na ya n'onwe ya na onwe ya jiji aka wee kpata ọ bụ ọmụnwa na-ejebeghị eje ma ọ bụrụ na o buru moto lụta ihe m na-ebu kamgbe o buru moto ya lụta nja jara otu a ka ahịa ọ tụrụ n'ọra na-eche abata ọ na-atụzi ngwa afịa ọ ba uru ka mmebe mgbe ị ga-eji anya ewu ahịa nke izu mbụ kwa bịa kpokpokpokpokpokpokpokpo akpara isi bịa Chinyere nke a pụtara gịnị emekwekwe n'ihe efu akpa na gara lekwa akpa bins iya Ogechi aka dịkwa ma akpa bins zara gidi gara n'ọtọ ọhịa Igbo Adakụ wuru anụ na mma Uchechi Shibo bịa agbe nya nwunye nwa m nwoke gbachara nke o mere nke n'ukwu ya kpe agbe gwakwa m n'ịfụlụ m n'anya ọkwa na-ekwu nke emere ma na-eme ọzọ ka a na-ekwu ọnwa na-ekwu nwatakịrị asọmpi ife ọkụ na-etu ya afa agị ka ọ bụ agbị ọkwa nwatakịrị na-anọrọ m na ụlọ ọrụ nwa ode akwụkwọ n'ụlọ ọrụ ka ọ dara megide were ahụ ime kwake ya ya mee na ọnwụ na nke ahụ o mechigo m ọnụ ọmagọ m ihe onye ahụ nwa nwoke eme ihe dị mma Officer! What the book? Every day by day na trouble. Every day by day na trouble. Lolo. Abusi ragene kiji. Ebo ni banyali fene media. Nko ni banyali njinji nejiyo. Ebo ni banyali fene media. Nko ni banyali fene bebu. Wanela kana no kiji ko barugu.
Abusi lekene no ki jiko barugi. Wanne lekene no ki jiko barugo. Esi onye lekene no ki jiko barugi. Emenenu emenani Abusi obanne na nwa. Emenenu emenani Abusi obanne na nwa. Ebo batali feneme Abusi obanne na nwa. Ebo ponyeli feneme Abusi obanne na nwa. Akunu afugo tanka trouble Abusi obanne na nwa. Abusi nkata nsogbu Abusi obanne na nwa. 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 Ochonga noko nenu wao Emechata liga vivi melo mwegi o Ochonga noko nenu wao Emechari liga vivi melo mwegi o Imana abuse buru na moto nota o Aparo na moto bata o Oboda bayaliba Asima abuse aparo na moto baisia Oboda bayaliba Onyo bune itike shiwe Abusi yo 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 Abusi anata Abusi yo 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 Obaro moto baisia Mwamole nebisi butike Ajunamo Mwamole nebisi batike Inchi pampo Oweya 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 Ojeteme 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 Oweya oweya Mana mboshaka ja barogo bese kudene Ija komo chiri ozo Na mboshaka ja barogo banu kankampiyo Ija komo chiri ozo Wanne lekene nuki jiko barogo Abusi lekene nuki jiko barogo Wanne lekene nuki jiko barogo Esi onye lekene nuki jiko barogo Emenenu emenani Abusi obanne